Get your money, Ellie. Okay, guys. Good morning, good afternoon, good evening. Wherever you're watching from, please like, subscribe, and share. Right, the subscribe button right there. You will check this out. It's on Amazon.com. Pick up and go culture by your space to the Martin Ifeanyi. Recognize. Touch you out, touch you out, touch you out. Hey, girl. Your husband said we should call you and wish you a happy birthday and tell you that he loves you so much. Oh, thank you so much. I love him so much. Thank you very much. You people have made my day. Come on, make a wish and we make it come true. Wish someone special a happy birthday live on air. Join the birthday splash with Metal on Ebon 103.5 FM, 8 a.m. Monday to Friday. And get trending news and stories happening on the streets every day. Birthday splash for you and for all. Sunlight touch my eye. Something where I wanna know. Living on my mind. Dollars. Let's get this money, yo. My mind on I keep my mind on my money, money on my mind. I got my finger on my trigger, singing on the line. And when I wake up in the morning, I got to hit a lick. Saw the 2003 Nazi on freeze with a kick. Soon as my I eyes see the sunshine, my thoughts are deep in the block and down down in the sunshine. Big how we moving the block of a pound of dope, so I cover my shit. I can start 15 hours to take it back 96. A killer for the thrillers, but it don't stop you stopping. I got to get them bigger. Sometimes you talking, I represent them, forget all of it. Jewelry full of sick, down to the chicken takes a million. That dreams are unpacking, and I know one day I won't come up. And really don't think that I go up. You pay whether you legit when you sing or tipping no cane. Until I take a tip in the plane, just sipping the game. It's a lovely day, just got paid, got it up. Be on my way, lovely day. It's a lovely day, it's a lovely day. It's a lovely day, just got paid, smack it up, man. I'm sending for track of what? Mothers. Come on, go to the get that come. Another dollar. What the day? Just got paid. Smack it off. Lovely day. It's lovely day. It's a lovely day. Lovely day. It's lovely day. It's lovely day. But the price what? Now, only if they maka ikunite n'ụtụtụ otu ọ gbaga m ebechagodo na akaụntụ dị first wee na-ekwukwa. But it only comes about. You have to go. Ma ọ bụrụ na ị na-ikunye n'ụtụtụ igbe ekpere n'ala gbuchalụ Chukwu okike abịa ma si ya daalụ maka ife ọma ị na-eme n'ụtụtụ a. You have to go. For making it possible for you to see a beautiful day such as this 21st day of February 2025. Mana some days you have to go ekunisi n'ụtụtụ otu ọ bụla anya ụla na-eme na some people you have to go ada appreciate it like that. Mama nwere ike kunye ite kpọtasị ụmụaka na osikwa ka ekpe ekpere ụtụtụ you have to go Chukwu Emeka nọdụ ebe ọ nọ na-ala ụlọ ka a na-ekpe ekpere. Mama na-agụ thank glory Father, thank glory Son. You have to go ọnọkọta ọ na-egezi ntị ka Chukwu Emeka gụọ egwu Chukwu Emeka nọdụ ebe ọ nọ na-eme
Mama went to throw slippers when my but there took a mechanic wooden to Akoko Odzipoju. We have a lot of things to talk about, Notutu, and this is how we ball into this particular edition of Birthday Splash. Nebona, the 103.5 FM. Open the moon, what kind of metal? Yes, open for now to go down. Because this is a cool say, I take it for. And classic here na-emekwa even self ma n'ime afịa ndị na-azụ afịa yotego enwere ike olu mgbe a ga-ekpe Angelus akụọ bel gbaa ọkụ gotu afe na-ekpe Angelus ị na-afụ ka mmadụ na-ekpe ekere mmadụ ya jute na Grace Super America madam bịa enwe m ebe ahụ yotego just mba finally last price 4,000 yotego ọnọkwa ọtọ lụkwa na-emekwa ma arịa dị asọ nne nke Chukwu dị asọ na I don't know what else. Maybe just some get less off, don't worry. Just don't get less off. Yes, we have a lot of things to talk about this morning, and we have a lot of beautiful people to celebrate this morning. Yotago and you are one of them. One go and celebrate this morning. You should know that this party right here is your party. So celebrate the beautiful people who are celebrating around you this morning. Go to what to go right about phone. All you have to do is just send SMS or WhatsApp messages on 081 38 39 7740. Oh, 080 081 39256742. Or 08065 796599. Akoko Otipoju. Yes, on a demo ihe ọbụla ikwuru ikipu to the world. Yotago anọ ihe a ka akụzila anyị sị na ndị Japan na ha na-eji their word egwu ọ bụ na ọkwa gị na ya ga-abịa ebe dị otu a so time ọ bụ na o mitiri ọp na o nwere ike iji maka ya wee gbuo onwe ya yotago ọ bụ na ọ bịa late o nwere ike ọlụ ogbuo onwe ya ọ na-asị na ọ gwasịrị onye anyị fa na o meezi ya ka o si wee kwu yotago ọ na-egosi na ha na-enwe integrity mana anyị nwa yotago on a very good day ọ dịgodo on record na ndị main market bụ fọ ka ha ji abịa wedin yotago uche onye ọbụla bịa Yes, we have a lot of people to celebrate this morning. And yes, the first person we are celebrating this morning is Alan Rickman. He is an English film, television, and stage actor, born February 24th, 1946. I announce again this morning, happy birthday! Now, the person we are celebrating now is Jordan Peele. He is an American actor and director, born February 24th, 1979 in New York City. And I say again, happy birthday! Yes, the next person I actually celebrated this morning, irrespective of the fact that maybe international, community did not pay so much respect to him. But today, somebody like some politicians in South Africa, like Nyama, they are always celebrating this particular individual we are talking about. He was the second president of Zimbabwe. He goes by the name Robert Mugabe. He is the one that inspired the song, made by Bob Marley, the song that was Zimbabwe. Brother, you're right, you're right, you're right, you're right, you're so right. We gonna fight
We have to fight. We gonna fight. Fighting for rights. And mgbe Robert Mugabe na-lead the fight, Yotago ka we make sure na ewepụ the colonial masters n'akụkụ on a very good day. And that's when this song was inspired. Bob Marley wee pịaba ya bụ egwu pịasị afa wee mee invite ọbịa ụbọchị family independence fa Bob Marley was there live na-perform kwa Yotago. So we are celebrating him this morning. He was born February 21st, 1924. And I say again, happy birthday. And you know he's posthumous, of course. But we celebrate Robert Mugabe. Greatness in Isiongwagodo. Today is also the birthday of William Baldwin. He is an actor and producer from the United States, born February 21st, 1963. And I say again, happy birthday. Ọkwa right about ndụ a anyị abatabagokwa na aja kịta afọ ka anyị celebrate ndị ike na-celebrate n'ụtụtụ afọ. Yes, Asena on a very good day. The pastor got a go from the congregation here, got a private jet. When I'm fact that God gave him this private jet. The same people on Natalo Diego on a very good day. But no God on your inspiration or work on wonder. You have to go when a figure or a melody was no God on your this, private jet upon me go back on our. But you know that if churches, all these begin to behave the way they are supposed to behave, the way the early Christians behaved, having that inclusivity, having that oneness within themselves, looking out for each other, it will be better. Yotago. I don't think there will be any homeless person anywhere in the world if Christianity begin to behave like the early Christians on a very good day. Yes, as a single wine that if you want your husband to love you forever and ever, don't talk to him. Just name me him in a magazine on a very good day. Only new people were only go through divorce for 3 times. On good divorce, the first one, almost our lessons. The second one, almost another one, only take notes. The third one, we will say, I want you. ọ bụgoro na o nwere fọ ife ilu na ọ na-eme dị wrong gị kụpụrụ ya nọdụla onwe gị. Yes, because a na-akọwa na ụmụ nwoke nwe ka ha si ekwu okwu ụmụ nwoke before ha ekwu anything pa pịkọsị gị ewe ekwu ya on a very good day mana ụmụ nwaanyị nọ na freeway yọtago ehe na ha dị ekwu ya pịkọ apịkọ on a very good day na ụgbọ ọkwa na gabakwa na okwubego ọ gabagokwa on a very good day o ọma breki izikwa ọ ya ekwugide ekwu kpọọ ya ka o si gị on a very good day ọnya mere o ji si agbanye okwu not just because of the man not for your sake because ị ghara imove jebezia ịgbazi breki abụrụ problem. Man, all the go we are celebrating beautiful people this morning. Kai not go na jacket afo. Kai celebrating weekend celebrated this morning. Yes, Kai Batanaja this morning, and today is the birthday of Kayode Odejayi. He is a Nigerian footballer born February 21st, 1982 in Ibadan. I say again, happy birthday.
Today is also the birthday of Stanley Gumut. He is a Nigerian professional basketball player born February 21st, 1986 in Jos. I ask again. Happy birthday. Yes, we must proceed, Papa. Yes, in anyị fụ na governor of Abia State na-akọwa na nkịta afọ ya ga-ebido pay bad attention to fake products dịgasị n'ime afịa yọtago because ụmụaba na-eme ife kịta. I am telling you fana enwego power bank aba made use gị nwanne m nwaanyị aba made power bank ya onwe mgbe elu the power bank echenji mind nya fonu ga-achaji banya nwa yọtago. Yes, we must proceed, to give you what you need, satisfaction. Guaranteed. Let's get ready to rumble. Akụkọ otikpoju. Yeah, akụkọ kposo and nke izi anyị ji gwa mapụta n'ụtụtụ a yọtago because na ya kpọtụba egwigo na session na sport imperialism before ho iberiberism. Now Moses Blaze, you know him. Onye nwegoro egwu ka a na-akpọ evidence full everywhere. Yọtago. Testimony. Hi, okay. So he is that gospel singer and he celebrated his birthday of late. Yatago, Mamia, where earlier 30th year birthday. Go celebrate. Mamia, where earlier Mamia, earlier the guy, the Bafadia. The one now just my brother. Yatago, all you who can and it's I say, this is very special. My 30th birthday. Praise night. God has been faithful and gracious. Join me. Let's give God a sacrifice of praise like never before. So, ML organized a praise night in commemoration of his birthday. We'll celebrate it. Mana say the aqua come in the mother has why you busy aqua. You man ask no more card back on hand unexpectedly. Man no why did him will come and cack I when I got you still. Well, yes, I'm for that affair now. Oh, okay. Guys, go there. Happy birthday. Or the raw easy. Or add another year. Yeah. So Chineke. For the anaya. When I go there. So and in terms of Ibaga, most time I feel love why be here that that kind of emotion. Yeah. Has already one. Anyway, anytime. The man who work and I feel the hand control. Most times now I say, you don't work here. No work yeah, and I wear you don't wear no work just ya get no na bathroom. Come ever bed oh yeah, boy, anyway, go coincide bata n'ụtụtụ a gwa ife ilo n'ihe niile. Akụkọ ọzọ anyị ji nwabata n'ụtụtụ a wee bụrụ akụkọ gbasalụ gbanwee ego shie gị ego dọkara adọka nwere nke anyị na-arọ inunugo ebe a na-ekwu ibi pa klasik ọ ide mmadụ a ụmụ onye nke nwefere n'Enugu steeti kịta eji kpọrọ ya jebe court because ọ nọ na obu almost 500,000 n'akpa na-aga n'eti gbanwee ego shie gị ego dọkara adọka na ndị a wee jide. Now, Neki yes, man, Nwachukwu Ifeanyi sentenced to jail for hawking cash in Enugu. Justice Muhammad Garba Umar of Federal High Court sitting in Enugu State has convicted and sentenced one Nwachukwu Ifeanyi to 6 months imprisonment for currency racketeering. Nwachukwu was arrested on February 9, 2024 by members of the Special Task Force of the Economic and Financial Crimes Commission EFCC following credible intelligence that linked him with currency racketeering. Dele Oyewale, head media and publicity EFCC said in a statement. EFCC said subsequent investigations revealed that he used his shop located at 98 Douglas Road, Owerri, Imo State to hawk new Naira notes. He was subsequently prosecuted on an amended one-count charge bordering on currency racketeering to the tune of 500,000 Naira. Now, that you, Absiana Court Canona Juzia, that you, Nwachukwu Ifeanyi, sometime in February 2024 at Douglas Road, Owerri, Imo State, within the jurisdiction of the Federal High Court of Nigeria, hawked the total sum of 500,000 Naira, mint in 5 denominations issued by Central Bank of Nigeria, and thereby committed an offence contrary to Section 21, subsection 4 of the Central Bank of Nigeria Act 2007 and punishable under Section 21, subsection 1 of the same act. Now, Nyanwa pleaded guilty to the charge, and when his own punishment.
But the thing there is that Oluku, like, yes, I am gonna go this business to go emepelia in like since in Jumali I'm not now for Fakahana garden, but I think there should be registered ones, naming also. And but the thing there is one today, these kind of things, it go in this way, which is a hawker now affect to POS, ATM, see how operate. You have to go honorable, to EML, EFCCG, are they very, like stringent or very, very serious about it getting into it because, if you empower those, like POS, yeah, all those time and when cash scarcity and all of that. If you know, go, ịghọtago ihe ọ na-ebute at the end of the day fụ na ọ na-eso attract na cash scarcity a ede ka e wee nwee ike wee na-ele ego ele at the end of the day ịghọtago by the time mmadụ je wetasi ego golo ego n'aka onye a na ọsọ wee nọdụ n'ebe POS ị na-ana gị nọma ego kwesịrị ịna gị for POS ama ndị satisfy with it yọta because na o ji egolu ya egolu mana ọ bụrụ na o je na bank nweta ya easily wee bịa nọdụ ebe a ọ ga na-achaji normally otu o si kwesị isi chaji so kedu ihe nwere ikwu na nke a ka anyị na-agakwa n'iru still? Well, most times, ụfọdụ na-amakwa most times ụfọdụ ada ama they were like I feel others na-eme they just do it they ghọta and in this case now as aghọtago ihe ọ na-eme and ị na-emekwa n'anya efu ọ nwekwara abịa oge ụfọdụ enwere ebe ha na-enye aka like dịka isi wee kwuo kwesịrị regulate some of them regulate where kind of one bugodo ile ego Nigeria ile naira bugodo crime ile so ọ bụrụ ihe a na-ele no transactions yọta all ihe ọ bụ not ile per se so but any other way bụkwa through the bank so I think ihe EFCC na-tinye ime sanitize the system ka ọ na-aga otu o si kwesị isi wee gaa at the end of the day. I guess. Yes, because I'm the kind of a society I know there. Oh, most times I am kind of to ICFO other countries in them on our work. But I never say matches here like what I want to invest because I remember the other time I had to put that now. I got some of the ATM. Yeah, you got that there bound. So I know what even you got that there bound. So there is possibility na ịga akwesị dị ebe a ka onye a bukita na ahụ so that's the thing. Ndị nọ na isi ghọtara otu o si kwesị ịga kwesịrị ilebanye anya because ifu na ọ bụrụ na anyị encourage say okay ihe ha na-eme dị mma na ime ihe kwesịrị na ha ga-eme in the first place but ọ bụrụ na ihe na-anya fụ na ọ bụrụ na ife na otu kwesị isi wee gaa some of these things ama na apụta dị atọ anyway ọ dịgo ka esi dị ịbata n'ụtụtụ a itile anyị ọnụ na ya bụ okwu business a wodigo but at a time ọ dụrọ proper na mmadụ kwesịrị na-ele ego naira but nke ịgbanwe a I guess they are supposed to serve that purpose because na ọgbanweela dị ọ kwesịrị iwere some kind of benefit but ịbata n'ụtụtụ a kọwara ka isi wee họta ihe niile aka o si wee na nka this morning onye nke a already akpụrụ gị eje because of ili ele yotago ili abụrụ ihe mmadụ kwesịrị ime on a very good day but ịbatazi ebe anyị hilo now akụkọ ọzọ anyị ji mabata n'ụtụtụ a wee bụrụ akụkọ gbasalụ onye Igwe aja n'isi anyị na-agwa gị na US ka ọ nọ mana onye Naijiria ka ọ bụ yotago base na US enwefere ya because na o je tụọ akwụkwọ tụọ ezigbote akwụkwọ multi-million dollar akwụkwọ ka ọ tụrụ ife a ka m na-agwa gị ya o buru nnukwu ike ka m na-agwa gị mana kịta afọ US FBI eburugo nyanwa ka ike ya abịa buru nyanwa ike on a very good day now the FBI has arrested the Nigerian pastor Edward Abiodun for allegedly conspiring with Osun monarch Oba Joseph Oloyede to defraud the US government of $4.2 million in COVID-19 relief funds. Now Oluwa Sami alongside Oloyede allegedly submitted the forged documents to apply for the loans intended to support struggling businesses during the pandemic. Oluwa Sami used his three companies, Dayspring Property Incorporated, Dayspring Holdings, and Dayspring Transportation to secure millions of dollars, which he later diverted for personal expenses, violating US federal laws. The Nigerian pastor who resides in the US was indicted on a 13-count fraud charge and arrested in Cleveland in April. He was later released on $20,000 bail under the condition that he appear for trial and serve any prison sentence if convicted. So, before na ihe niile abụkwa
ihe the government of Trump na-eweta for the day a na-enwe reformation gasị ebe emere emetala a na-asịkwa mba wetakwa na ego a yọtago mana ịnwego for years na o nwere onye ya enwe ka ọnụ nke ihe o mere COVID-19 kemgbe o mere yọtago so ihe ọbụla afọ a na-afịa na bad thing ihe a nwere ihe ọ na-alụ so this particular presidency Trump ga-eweta a lot of things but nwanne m nwaanyị kedu ihe nwekwu na nke aka iwe na nkakwa n'ihe still Well, I'm gonna call okay for another pastor. I was like, but I had been the pastors I expect now, or the far at all. But we think is to go investigation. I can't swear yes, no media mob, no maybe I'm like I can't find very guilty. So aka ekpedi mana emegi investigate gi ejide gono di ego ana atago di ego no zika akpọrọ ya ka o jekọwa ọfụma ihe nya na ya anyị emebego ihe dị na ya of course ọ ka ya ekpekwa ọnụ ya otu ya na ihe si wee gaa because now ka anyị na-aghọtabụ na a lot of money pụtara nke wee fụ that na ya bụ COVID-19 pụtara that time na otu o si mee ndị mmadụ affect na nwere ike ha si wee nweta help and anakọ some of them mismanage the money or whatever yeah but as the case na guy ka anyị nwezie ihe ga-apụta ebe a mana pastor for now anyị na-ene anya na aka ga-adị ọcha. As at now, as in September 2020, no J go no, you have to go na Ohio, go Yabono, on October 26, 2021. Oh, yeah, Keta, as I'm talking to you, on I had to go sale. So, with age, the go for them the age the Gasiaka, where man, okay, no go, no do to na overlap, I got fan up there. All the go is the Ebatano to try why you feel on the now. Kita for classic ga-akọla I 1 or 2 ka anyị wee na-agakwa n'iru still classic. Ọ dị mma so akụkọ anyị nwere ebe a wee bụrụ a man na-eto nwunye is actually praising the wife. According to him, ọ na-akọwa that na ya nwunye ya bigo for 20 years and this 20 years ya na-abụgo na nwunye anọkọtara for once si ya nyegodi ya ego ka ya gote ude maọbụ ka ya mee isi maọbụ ka ya metere personally like nwunye ga-use na nwunye ya akwabe ya go for it. And according to the man, on a that now all he had na for below ego this is it on your below effect. Yet no they put a lot of pressure na husbands. Now and did not have kind of it has so quality ego engagement can but more on here on Gabi to provide that money the most. But I want that kind of person that when you be so responsible now manage you go care very well when they take care of herself and because of it nobody they are aware kind of peace of mind and they happy with the wife and you are the opportunity when they praise the wife that's not the wife will be a good woman and they are asked that's what I deal with ezigbo mmadụ now na try why in his own way. Okay. The man of so the woman corner. Yes, so the woman. So that woman corner. So EM feel bona the bottle na mkpo pressure fa ko compare with pressure nke the moment. I'm only saying no why I'm all EM feeling no we ko bli yen but na ga niru still we but egba you feel on ihe ni na kai na ga for niru still. All right. So another story I go like about a doctor from African country, Kenya. Yes, from Kenya. So according to this, a medical doctor, according to the story, on a that Nana like he did not walk or barefoot like or that like he bought shoe. That like or that was shoe for 5 years now. Yeah. The other was shoe. Like or to go to suit or no shoe. Okay. Then also get able on a guy from our meeting or anywhere on a guy for the past 5 years near that one shoe. Or when I call that here maybe now and then you have to go the benefits. Okay. And on a help with the person to be grounded, on a help with it to be on a heal to tackle of some of the pains. No and scientifically the arch of Tagona only handle and make us in our road and then they encouraging them one. Have a good year, try good year for 1 year. How great you notice it. Now, as far as they are concerned, they were sure more abroad the issue. Now, no, it was a cook with everyone in Naga. We go in with that. It's interesting as what it's like. You want to move goes. But when where Kanye West similar is in the mothers and all the Congo different Kanye West and you see. But the thing is, on car, they hear walk, yeah. And we end the China and acupuncture.
You have to go all a different way of treatment. Enwe ike isi na-awa gị kịta ije were ọgwụ na-aṅụ. China just were pin ọ bụ isi n'akụkụ ebe a isi na-awa ya ọma nta aka wepụkwa the pin isi a akwụsị ịwụ ya. You have to go but enwere nke a na-eme for foot. Ya bụ elu ịzọdo ụkwụ azọdo ọ na-emetụsị every part of the body. Ọ bụrụ na nke a ka ọ na-elu so otu o si bụrụ na ụkwụ nkịtị ka nye nwa na-agba na nke ya ọmụmụ ihe ya agwazi onye China na-eme acupuncture nke ya na-awa ọkụkwala ya emesịa ọgbalụkwachu yotego at the end of the day enu wee bata n'ụtụtụ a gwa anyị filo ihe niile aka osi akpọtụ ka anyị na-agakwa n'iru site. Okay, so that's what I worry about. We're below a man or not a cut now. According to the story, any why all Chokaha continue the relationship after the lady no go or where do the man continues the relationship or where some of the photos and the videos they have a gasoline here the other room where send the husband yeah I think so when they put a issue the woman will decide and I got court and where however gonna court now everyone can handle already a busy and no relatives were there. You what I found out you were there. Now, after her better healing now, no one got it, and she wanted to move on, but the man actually move on. And one of those videos and pictures when I'm kind of when you move along, yeah, because now what you move on, the man trying to move along. At the end, also crazy now, so now so the woman was do. So all you want now, and even now they prefer these pictures and videos, and now it's just in case of what's it up. Not that's anything. You feel somehow, especially never more. I know. Onwelo practice I na ada no na street. You have to go as na one be settle boyfriend there. Last settle. Yeah, okay. Oh nyama, all the kike mele bab na this woman na settle this man. Where jade no di. You have to go obulia, obulia filo. Oh, what you go? Look at this. We go like cause here mele ha. Abi. Anyway, ibata n'ụtụtụ a igwa ifilo n'ihe niile. Kịta afọ olugo mgbe ga-abata ka ịgwa ifilo mana m ga-eji one or two wee sachizie ka iwe nwee ike wee bata na akụkọ ọzọ kịta wee bụrụ ihe gbasara activities of the other room again enwelu football what do you call him administrator na Spain nyanwa na lead at a time sort of nyanwa bụ the head of football na that particular Spanish football then nyanwa bụ the FA boss then so wee nwee ka ndị Spain si wee win ye ụmụ nwaanyị fasi wee win ye cup a na-eselebreti fa ụmụ nwaanyị na-abịa na-eti ifa medal n'olu nyanwa so na ndị na-eti medal ofu nwaanyị agata onye adị gel amata ọgụgba dị gel tabịa nsusu ọnụ nna ya lapụkwazie medal a na-eti nna detenu tọnụ maka ndị FIFA were iwe everybody were iwe kịta na convict go the man now a Spanish court on Thursday February 20th convicted former Spanish football FA boss, who for sexual assault over the first kiss he gave star forward Jenny Hermoso and fined him 10,800 euros. However, the court acquitted him and the three others accused of the charge of coercion in the case because onye nke anọ n'isi na wee na-take advantage of like maybe players maybe o nwetabeghị onye nke a ka o si chọọ all of a sudden ọgụgba agụgba n'ihu ụwa niile ọ malụ mgbe o ji mee onwe ya yọtago ọ dịgo ka o esi dị ịbata n'ụtụtụ a itila ya ọnụ na ya bụ okwu ọkwa iwepụta gị apụta gị ngwabecha anyị na apụta na 08138397740 or 08139256742 maọbụ 08065796599 kedu ihe ị nwere ikwu n'ihe niile anyị na-akpa maka ya n'ụtụtụ a let's hear from you now. Hello. Wow. Okay, please keep the calls coming, and when you do, please put off your radio set, and then we have this conversation, and the show continues. Keep it coming. Let's hear from you this morning. Hello.
Yes, let's hear from you now. Hello. Yes, let's hear from you now. What do you have to say? Hello. Hello. Yes, good morning. Hello. Yes, good morning. Monica. Yes, your name and location, please. You know the Luna do. No. No. Gabani Rusa. Okay. Okay. Dalo. Okay. Okay. It's about Dalo, my brother. Oh. Dalo, thank you so much for joining us this morning.